ga-eji obi dị gị ọcha nke zuru oke ga-akpọ m. Kpọọ m na ntụkwasị obi m n'ike nzọpụta m o. Kpọọ m n'oge mkpa, m ga-aza gị ma lawa. Ebube, Ebube dọ n'ebe a now. Kpọọ m n'oge mkpa, ga-aza gị ma i kwere. Mgbe ị ga-eji obi dị gị ọcha nke zuru oke ga-akpọ m. Kpọọ m na ntụkwasị obi m n'ike nzọpụta m o. Kpọọ m n'oge mkpa, m ga-aza gị n'obodo ahụ. Otu o mere. I like that. Kpọọ m n'oge mkpa, ga-aza gị ma i kwere na mgbe ị ga-eji obi dị gị ọcha nke zuru oke ga-akpọ m. Kpọọ m na ntụkwasị obi n'ike nzọpụta m o. Kpọọ m n'oge mkpa, m ga-aza gị ma laa. Aka na-eme nkwa akọnọkọ. Jizọs, ị nọ n'ebe niile. Jizọs, ị na-elekọta m anya taa. N'agbanyeghị ọnọdụ ọbụla, ị ga-eme ka ihe nwee nwee n'ihi na ị maara ihe ọma ị ga-emere m. Thank you, Lord Jesus. Jizọs, ị nọ n'ebe niile. Jizọs, ị na-elekọta m anya. N'agbanyeghị ọnọdụ ọbụla taa, ị ga-eme ka ihe nwenwe n'ihi na ị maara ihe ọma ị ga-emere m. Onye ọbụla metụ onye ọla ikere aka, si ya, Jizọs ga-emere gị ihe ọma taa. Nwa, metụ ya aka na ntị, si ya, oyo oyo m, o nweghị ihe ekwensu ga-eme gị taa. Glory! Nwa, na-efere Jizọs aka gị ebe ị nọ. Jizọs, ị nọ n'ebe niile. Jizọs, ị na-elekọta m anya taa. N'agbanyeghị ọnọdụ ọbụla, ị ga-eme ka ihe nwenwe n'ihi na ị mara ihe ọma ị ga-emere m. Otu o mere. Mgbe onye ọbụla na-akụrụ Jizọs aka ya, achọrọ m ịnụ aka gị na. Jizọs, ị nọ n'ebe niile. Jizọs, ị na-elekọta m anya. N'agbanyeghị ọnọdụ ọbụla, ị ga-eme ka ihe nwenwe n'ihi na ị mara ihe ọma ị ga-emere m. Achọrọ m ịnụ aka ụmụ nwaanyị n'ebe a. Ehe. Chineke ga-agọzi unu taa. Ikwere ka si eme three times. Jizọs, ị nọ n'ebe niile. Jizọs, ị na-elekọta m anya. N'agbanyeghị ọnọdụ ọbụla taa, ị ga-eme ka ihe nwenwe n'ihi na ị mara ihe ọma ị ga-emere m. Ụmụ nwanyị, aa, ama na unu laikiri ka. Ị na-akpa nso onye nzọpụta mgbede m o, asawo n'ọbara nwatụrụ. Obi ka iji keriba n'ụlọ ma ị lara. Asawari ọbara nwatụrụ wezuga onwe gị nke mmehie merụrụ n'obodo a. Kwekasa gị n'ọbara nwatụrụ. Isi iyi na-erodi ihe mkpụrụ dị ndị njọ. Asawari ọbara. Ngwa, lift up your hand and sing now. Asawo n'ọbara, n'ọbara nke na-asacha obi ma ịlawa. Uwe gị dị ọcha na-enwo na nso. Asawari ọbara nwatụrụ. One more time again. Asawo n'ọbara, o n'ọbara nke na-asacha obi taa. Uwe gị dị ọcha na-enwo na nso. Asawari ọbara nwatụrụ. Mgbe na-efere ya aka gị ebe ọ bụla ị nọ, lift up your hand, everybody. O nweghị ekwensu ga-eme anyị. Ikwere nke a, si eme five times. Otu o mere. Ngwa, na-akụ aka gị. Achọrọ m ịnụ aka gị. Metụ neighbor gị aka, si ọkwa taa wụ taa. Oh my God. Ị na-akpa nso onye nzọpụta mgbe dum. Asawo gị n'ọbara nwatụrụ. Obi ka iji keriba n'ụlọ ma ị lawa. Asawari ọbara nwatụrụ. Everybody, lift up your hands. Asawo n'ọbara, n'ọbara nke na-asacha obi ma ị lawa. Uwe gị dị ọcha na-enwo na nso. Asawari ọbara nwatụrụ. Oge ruo mgbe ndị ezi omume ka lọta n'ụlọ ha, ụlọ nke Chineke bụ onye ọka na onye rụrụ ya. Ebe ahụ ka anyị ga-anọ were mkpụrụ osisi nke ndụ taa. Ewo, ndị enyi, ndị enyi m, chenu chedo ma nlawa. Nlọghachi nke dị ebube, nlọghachi nke ịhụnanya, nlọghachi nke dị ngọzi onye ikwere. One more time. Nlọghachi nke dị ebube, nlọghachi nke ịhụnanya, nlọghachi nke dị ngọzi onye ikwere. Onye ngwọrọ bịakwutere Jizọs. Jizọs jụọ ya, "O gịnị ka m ga-enye gị na?" Onye ngwọrọ si igwe mee ka m gị ije n'ala. Ọ na-ala aṅụrị ọṅụ ọgwụgwụ m. Everybody. Nwanyị oriri ọbara bịakwutere Jizọs. Jizọs jụọ ya, "O gịnị ka m ga-emere gị na?" Nwanyị oriri ọbara si igwe mee ka ndị ọcha n'obodo a. Ọ na-ala aṅụrị ọṅụ ọgwụgwụ. Everybody sing now. Ọgwụgwụ ngwongwo press agwụgwụ. Agwụgwụ ndụ Chineke na-agwụgwụ. Ịhụnanya Chineke dị ebube taa. Agwụgwụ rebigheri ọgwụgwụ m. Jehova nwere oge mgbe ego je n'ihe ya. Ọ dịghị asọ ngọngọ n'ụzọ ya. Ihe mgbochi adịghị taa mgbe ọ na-ebili n'ọnụ ya. Jehova bụ dike, ọ nọ n'ọrụ. Ihe niile na-eme, ọ dị n'akwụkwọ ya. Ori niile na-ezu, ọ dị n'akwụkwọ ya. Iko niile na-akpọta, ọ dị n'akwụkwọ ya. Ịnụkwana? A ga-agụpụta ya n'ụbọchị ikpe na-abịa. Everybody, a ga-agụpụta ya taa. A ga-agụpụta ya. A ga-agụpụta ya ụbọchị ikpe na-abịa na-abịa o. A ga-agụpụta ya n'obodo a. A ga-agụpụta ya taa o. A ga-agụpụta ya ụbọchị ikpe na-abịa. Ụjọ sọrọ ụwa ha mee Jizọs oke. Ikwere ka si eme three times. Glory. Ọchịchọ tọrọ ụwa ha chịwa Jizọs ọ bụ nke m. Ụwa nọ n'ime ya, aga m arapụ ya taa, ma aga m arapụ Jizọs. Jizọs bụ nke m lawa. Emmanuel, Emmanuel, ọ dịghị aka ya. Emmanuel, ọ dịghị. Nyere m aka, ụmụ nwanyị, na Chineke ga-agbara unu Christmas taa. Ikwere nke a, si amen three times. Glory. Ejewo mmepe niile, ma anyị ga-apụghị ịghọta amamihe niile etu anyị n'ala ngosi nkwago mmagedu nwere ọgwụgwụ, ma sogide ya rụmụ anyị ga-aghọta ya nke ọma. Lift up your hand and sing now. Emesịa ogo tụtụrụ mee ndị sọdụm ezukọ n'igwe, anyị ga-akọ akụkọ otu si mere, anyị ga-aghọta ya nke ọma mesịa. Onye ọbụla na-akụrụ Jizọs aka ya ebe ọ bụla ị nọ, metụ nwanne gị aka n'olu, si ya, "Onye ọma, ị bịa na." Ngwa, metụ ya aka na ntị, si ya, "Oyo oyo nke m, ị nọkwa n'ebe a?" Ọ bụrụ na ị nọ n'ebe a, shout amen three times. Jide onye ị laikere aka. Bring your base down. Jide onye ị laikere aka, jụọ ya, "Ọ na-adabara mụ na gị?" Ọ sị ọ na-adaba. Ngwa, metụ ya aka, sị ya, "Oyo oyo nke m, o nweghị ihe ekwensu ga-eme anyị." Ikwere nke a, si amen, amen two times. Onye ọbụla nke na-eje ije ya n'elu osimiri, ọ ga-ejide so mara ya kike. Ọ na-eje, ọ gaghị arapụ mara ya n'ụzọ. Ọ na-eje taa ruo mgbe ọ ga-eru ebe ọ na-eje. Everybody now. Amara m na ọ ga-ejide so mara ya kike n'aka n'iru n'iru, atụghị egwu n'ebe ahụ, n'aka na-atụghị egwu ebele mmeri o ruo ebe ọ ga-eru, ebe ọ na-eje taa. Udo dịrị unu, udo dịrị unu, unu ndị na-achọ Jehova, unu ndị na-achịkwere ya na ọ ga-adịrị unu mma. Metụ mmadụ ise aka, sị ya, "Ọ ga-adịrị gị mma taa." Metụ mmadụ ise aka, sị ya na ọ ga-adịrị ya na mma taa. Ngwa, nye ya high five, sị ya na ọ ga-adịrị ya na mma. Udo dịrị unu, udo dịrị unu, unu ndị na-achọ Jehova, unu ndị na-achịkwere ya na ọ ga-adịrị unu mma. Metụ nwanne gị aka, sị ya na ọ ga-adịrị ya na mma. Ị mara na ọ ga-adịrị ya na mma, shout amen three times. Ụmụ nwanyị, aa, onweghị ihe ga-eme ụnụ. Ọkwa n'ala a, onweghị ihe ga-eme ụnụ. Na-efere ya aka gị. Udo dịrị unu, udo dịrị unu, unu ndị na-achọ Jehova, unu ndị na-achọ ikpere emo, ọ ga-adịrị unu mma. Ị mara onye laikiri gị, jide ya aka, jide ya aka, jụọ ya, "Ọ na-adabara mụ na gị?" Ọ sị ọ na-adaba. Bụ onye ọbụla chi ekwensu waka five times. Onye ọbụla si ekwensu nyọọ gị. Udo dịrị unu, udo dịrị unu, unu ndị na-achọ Jehova, unu ndị na-achịkere ya na ọ ga-adịrị unu mma ma ị lawa. O nweghị ekwensu ga-eme ụmụ nwaanyị n'afọ a. Ngwa, metụ nwanne gị aka n'azụ, si ya na ịwụ anwụ anwụ 2025. Si ya na agaghị achọ gị achọ n'ala a. Ikwere nke a, stand on your feet and shout amen. O nweghị ekwensu ga-eme anyị. Ngwa, jide onye laikere aka na. somebody. Tell him that you love him. Lift your hands together and praise the Lord. Gwa chọta onye gị na ga-agba egwu na. Chọta ya, sị ya, "Excuse me, dance." Metụ ya aka, sị ya, "Nwanne m, excuse me, dance." Are you ready now? Everybody, oh somebody, tell him that you love him. Lift your hands together and praise the Lord. Ngwa, gaa chọta onye ọzọ, chọrọ onye ọzọ gaa. Gaa chọta onye ọ na-adabara gị na ya n'ala a. Onye gị na ya ga-eri rice a taa. Make a joyful noise in the house. Everybody, oh somebody, tell him that you love him. Lift your hands together and praise the Lord. Are you ready now? Ngwa, gaa konye ya aka n'olu. Ị mara onye ọ na-adabara gị na ya, chọta ya, konye ya aka n'olu. Ọ bụrụ na ọ na-adabara gị na ya, si ya na mụ na gị ga-emezi taa. Ịhụ na taa ọ ga-adịrị anyị na mma. Ikwere nka si eme three times. Everybody, oh somebody, tell him that they love him. Lift your hands together and praise the Lord. It is a great thing to serve Jesus. It is a great thing to serve Jesus. It is a great thing today to serve Jesus. Everybody walk, walking in the light. I'm gonna achọ m ịnwe onye ọbụla. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, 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 walking in the light today. Walking in the light of God. Chọta onye gị na ya ga-aga njem now. Ịchọta ha na neighbor gị now. Ị ga-ebu akpa abụọ lata. Ikwere nke a si eme. It is a great thing to serve Jesus. It is a great thing today to serve Jesus. It is a great thing to serve Jesus today. Walking in the light of God. Oh yeah, walk now. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, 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 walking in the light. Oh, walk, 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 walking in the light. Walking in the light of God. Oh, that day. I remember that day. I will never forget that day. When Jesus washed my sins away. When Jesus washed my sins away. Ngwa, konye onye laikere aka n'olu. Anyị ga-akpọ egwu na nyefee ndị otu anyị ha dịgo ready. Konye ya aka, si ya na mụ na gị ga-agba egwu na. Come on. Oh, that day. Oh, I remember that day. I will never forget that day when Jesus washed my sins away. When Jesus washed my sins away. O nweghị ekwensu ga-eme ụmụ nwanyị. Ikwere can jump up and shout amen. Onye ọbụla si ekwensu nya gị na. Mama eh eh. Mama eh eh. Chọta neighbor gị now. Chọta your neighbor. Ọ dị mọ dị n'obi m. Mama eh eh. Anyị ga-anọ now. Mama eh eh. Esoro mmadụ ụzọ. Mama eh eh. Mama eh eh. Onye ọbụla na-efere Jizọs aka. Na-efere ya aka na. Anyị ga-anọ, anyị ga-anọ. Onye ọbụla si ekwensu nyọọ gị. Tie ya waka five times. go fear. Oke nkume m dị elu. Oke nkume m dị Ị elu. na-atụkwasị obi dịka ugwu Zayọn, ka na adịghị ewezuga m n'ọnọdụ ya. Agaghị ewezuga Chineke n'ọnọdụ ya. Ịnọ ya. Ikwere ka shout amen. Nkume m dị elu. Ị na-atụkwasị obi Oh, dịka come ugwu on. Zayọn, ka na adịghị ewezuga m n'ọnọdụ ya. Imeworo m ihe m rịọrọ gị. Meworo m ihe m rịọrọ gị n'ebe ahụ. Imeworo m ihe m rịọrọ gị n'ala. Meworo m ihe m rịọrọ gị. Ọ dị mma dị n'obi. Mama ee ee. Mama ee ee. Oke nkume nke mgbe ebighị ebi. Mama eh eh. Mama ee ee. Metụ nwanne gị aka na ntị sị ịmakazikwa taa. Metụ ya aka sị ya na ọ makazikwa. Si ya ịwụ anwụ anwụ 2025. Oh, come on. Na-akụrụ Jizọs aka gị ebe ọ bụla ị nọ. Ọ dịghị onye dị ka gị. O nweghị onye ọwụ. Ọ dịghị onye dị ka gị. I kwesịrị ka ebulie gị elu. A ga-ebuli ya elu. I kwesịrị ka aja aha gị mma. Eze nara nụ ekele m. Tọdị nara ekele ka i jiri bịa. Ọ dị mma dị n'obi m. Mama ee ee. Mama ee ee. Oke nkume nke mgbe ebighị ebi. Mama eh eh. Ọ dị mma dị n'obi m. Mama eh eh. Esoro m arụzọ. Mama ee ee. Mama ee ee. Ị mara onye ị like jide ya aka. Ụmụ nwaanyị kwa ga metụnụ chi ntị aka ndị nọ ya nso ọwụ unu niile. Glory, glory. Chineke nọ n'ebe a. Oh, Emeka mama oh. Chukwu ịdị ebube, ịdị mma mgbe niile, n'ihi na ruo mgbe ebighị ebi na ebere gị ga-adị n'ala. Anyị ganụ, anyị ganụ. I gosiri ike gị n'obodo gị. I gosiri ike gị n'ala. Gị kewara osimiri uhie. I mere ka anyanwụ nọdụ na gị dị. Ọ ga-anọ na gị dị. Anyanwụ na ndagwurugwu gị aja. Aja ala. Ọ bụ gị kewara osimiri uhie. Osimiri I uhie. mere ka amara si n'igwe dala ala. Ọ ga-ada I taa. mere ka anyanwụ nọdụ na gị dị. Anyanwụ na ndagwurugwu gị aja. Come on. Kụzara Joshua, ị ga-agbanwe. Ị ga-agba onwe. Ị na-asọpụrụ ndị na-asọpụrụ gị, ka m sọpụrụ gị n'ụbọchị ndụ niile ruo mgbe ebighị ebi. Welie aka gị elu everybody. Toonu Jehova. N'ihi na ọ dị mma taa. Anyị ga-ebuli ụlọ ya taa. Ee. Bulie ya elu na. Nye gị na small small. Buliere Chineke aka ya elu. Come on. Buliere m ya elu. Anyị ga-ebuli ya elu ma gawa. Aka mara mma ka ị ga-akpọrọ Chineke gị. Aka mara mma. Achọrọ m ịnụ aka gị na. Egwu mara mma ka ị ga-agbakwara Chineke gị. Egwu mara mma. Baba. Okwu mara mma ka ị ga-agwakwa Chineke gị. Okwu mara mma. Gbabara ya egwu mara mma. Egwu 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 mara mma. Ngwa, konye nwanne gị aka n'olu na. Ị mara onye ị laikiri, konye ya aka n'olu. Jụọ ya, ọ na-adabara mụ na gị? Ngwa, metụ ya aka dịka ịkonye ya aka n'olu, si ya, ọ na-adabara mụ na gị? I like that. Unu dị too much. Ụmụ nwaanyị abụọ dị too much. Ị mara onye laikiri, konye ya aka, si ya, ọ ga-adaba? Ọ sị ọ ga-adaba. Ngwa, sị ya na mụ na gị ga-anọ n'udo n'ala a. Metụ ya aka n'azụ, sị ya, mụ na gị ga-anọ n'udo. Mụ na gị ga-anọ n'udo. Mụ na gị ga-anọ n'udo. Mụ na gị taa, mụ na gị n'ebe a, mụ na gị ga-anọ n'udo. Ga-akwụ ya n'aka, sị ya na anyị ga-adị na mma. N'agbanyeghị ihe na-esere anyị, anyị ga-emezi taa. Ikwere nke a, si eme. Come on. Yeah, you will live as one. Anyị ga-ebi n'udo. Our love will last forever. Me and you, me and you, me and you will live as one. Kwuo ya ọzọ ka ha nụ. Me and you will live as one. Anyị ga-ebi n'udo. Our love will last forever. Me and you, oh, me and you, me and you will live as one. Mụ na gị ga-anọ n'udo. Mụ na gị ga-anọ n'udo taa. Chincha, mụ na gị, mụ na gị debe a, mụ na gị ga-ebi n'udo. Onye ọbụla ga-asị honorable na mụ na gị ga-ebi n'udo. Come on. Mụ na gị ga-anọ n'udo. Mụ na gị ga-ebi n'udo. Mụ na gị, mụ na gị taa, mụ na gị ga-anọ n'udo. Otu o mere. The Lord will bless someone today. Akwa taa, My Lord will bless someone today. Chineke ga-agọzi Lord unu. will bless someone today. There is a miracle in this. Metụ n'ịbụ gị aka. It may be you, Maybe you, it may be I, it may be someone by your side. It may be you today. Ọ gị n'akụkụ, Chineke ga-agọzi ya. Ikwere nke a, si eme. Onye ọbụla chi ekwensu waka three times. Na-efere Jizọs aka gị. The Lord will bless someone today. Ọ ga-agọzi gị The taa. Lord will bless someone today. I like that. The Lord will bless someone today. There is a miracle in this place. It may be you, It may be you, it may be I, it may be I. it may be someone by your side today. It may be you, it may be you, it may be I, It may be I. it may be someone by your side. Yo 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 yo, ọkaka, ị na-emere m ọ dị mma. Mgbe onye ọbụla na-efere Jizọs aka ya. Iyo yo yo yo, Emeka, ihe na-emere m ọ dị mma. Yo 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 yo, alina lụrụ m ọ dị mma taa. Bring it down. Nwatakịrị tamara buru ibu ime ihe buru ibu ime ụnanya buru ibu ime ihe buru ibu ime. Come on. Boma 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 wasisi na tamara gị. Nwatakịrị tamara buru ibu ime ihe buru ibu ime. Achọrọ m ịmụ aka gị na. field a. Onye m na-efe dịrị m mma, egwu ọ dịrị obi m mma taa. Chukwu okike dịrị m mma n'ebe a, egwu ọ dịrị obi m mma. O mewo ka ndụ m saa mbara, o mewo ka mpi m wee elu, onye ebube dịkwara nwa mma, egwu ọ dịrị obi m mma taa. Thank you, Lord Jesus. Ị mara mma, ịdị ebube, ịdịkwa oke ọnụ ọhịa taa. Jehova bụ Chineke, onye m na-efe, iwe otuto na ịbụ ọkaka n'ebe ahụ. Onye ọbụla na-efere Jizọs aka ya na. Ndụ m na-adị bụ n'ebere gị, n'ubiri tari Kraịst arụmojidike. Jehova bụ Chineke, onye obiọma, eze ebube n'ịbụ ọkaka. Otu o mere. Chukwu na-aza m oku mgbe ọ jupụtara n'obi ebere. Chukwu okike, ekele gị. Eze. Eze nke Jizọs, onye nwe ndị nwe mmadụ niile, iwe otuto, onye nwe m na chi m. Onye nwe mara mma, mara mma, ịdị ebube, ịdịkwa oke ọnụ ahịa taa. Jehova bụ Chineke, onye m na-eto, iwe otuto n'ịbụ ọkaka. Onye ọbụla zi ekwensu nya gị. Oh, nweta. Na-efere Jizọs aka gị ebe ọbụla ị nọ. Onye nwe mara mma, mara mma, ịdị ebube, ịdịkwa oke ọnụ ahịa taa. Jehova bụ Chineke, onye m na-efe, iwe otuto na ịbụ ọkaka. Ga-eso gị, onye nzọpụta, ewusiri ọbara gị. A sị na gị n'ụwa dị mmadụ gị, amara m, aga m eso gị. Amarawo m, amarawo m, amarawo m, na chi m agaghị ekwe ka ihere mee m. Amarawo m ebe m na-ala o, marawo m na chi m agaghị ekwe ka ihere mee m. Amarawo m ebe m ga-ejewo, amarawo m na chi m agaghị ekwe ka ihere mee m n'ala o. Ị bụ Chukwu onye